Achim na gorom ebewo tata ake wunchi onye ugwu opoga omega nchi onye ugwu Achonye na goro ya o achimune dumo Achonye na goro ya o achimune dumo Achonye na goro ya eluwa achimuna goromo Achonye na goro ya papa mu achimune dumo Opoga shagi mele chonyo gweno Opoga omewibe o awakati ya mapoga omewibe o chonyo gwa mele ya nyoma mapoyo gwoma male ya nyoma opoga Mama iwewe kwanu Yesu ewu onye zochara Yesu nchonyo gwa nchonyo gwa achimu na goro mo telo achimu gedu eyi na nwe odu Chineke nwe juru ijiji lele ụwa Achonye na goro ya eluwa achimune dumo Jesus onye ndu Olisa akinwani Chileke kechelowa kekwani ihe di ya limo onye ya na chi ye kwagama onwe ujo dora ya onye ya na chi ye kwagama onwe uwe utere ya mba mụ na chi mu kwagama onwe ujo dora omewibe awagadi ya mma omewibe awagadi ya mma lowa opugeri ego mo ikwe yeri che ya pampam omega nkwachi onye ugwu onye ugwu wa mele ya nyoma makwe ego mo makpo ya nwoma ebere ya ebere ọma Ochala elekweni noma inoma kodo jojo akusi nwanne m ihe kele Chineke onye ndu stay brother anyị gabanụ mgbe anyị na-achị anyị kwa agama onwe ihe wudere anyị mgbe anyị na-achị anyị kwa ejeme onwe ụjọ tụga anyị n'elu ụwa okwu ụtọ n'ime na-azara ibe ahụ kama ọkọmọkọgbu ele n'ụwa Jesus iwu onye ndu
Chineke onye akebere ụwa chi onye na-agọrọ ya onye ya lachi ya kwaga manụ onwe ụjọ tụga ya ọ bụga n'elu ụwa ahụ ọ bụga ya o mewe ibe n'elu ụwa ahụ ezukwele ya oke chi onye na-agọrọ ya chi onye na-agọrọ ya chi onye na-agọrọ ya achịmụ na-edu m anyanwụ achịgịrị start asịaleze achị anyị na-agọrọ anyị ọwụ ndị mụnne onye ya na chi ya kwaga n'ụwa onwe ụjọ dụga ya onwe ihe wutere ya onwe ụjọ dụga ya kelekwa Omzi Continental Aje Anọtis iwe onye mama ole onye ya na chi ya kwagama onweghị ihe wutere onye ya na chi ya kwagama onwe ụjọ dụgami onwe ihe wutere m onwe ụjọ dụgami anọghị m anya nwụrụ onwe ụjọ dụgami anọghị m anya nwụrụ onwe ihe wutere dada ya ịnụna onwe ihe wega anyị n'obi chara ndị Igbo obi o aga nga nju mere m ụka Ogojoba, onwe ụjọ dụga ọgụ eji ọgọ onwe ihe wutere anyị ekwa ole sawa jojo nwanne m nwoke ọchalosa ọwụ ndị mma mma akụzi oriental oye ekwa ala ya sodogwu achịghị na-agọrọ m bụrọda melụma chukwu na onye akaebe ojiele ego mo ikpe richa ya pampam o mega chonye ugwu ọ emele ya nyọma ọ magwa ya ugwu ọma ọ emele ya nyọma ọ makele ya ekele ọ chonye ugwu amụkwa mara kwanna ọkpọfe amara chala ụba mama dakwanna ọ chonye ugwu ebe mụ na chi m kwagama onwe ihe wutere ebe mụ na chi m kwagama onwe ụjọ dụgami onye ya na chi ya kwagama onwe ihe wutere
ọwụ ya papa onye ya lachi ihe kwagama ọchala ebe anyị na-achị anyị kwagama ọchala ụsagụ onwe ụjọ dụga gị onweghị ihe wutere gị ala ya sodogbo si gị ga-ama n'ụwa anyị na-achị anyị kwagama onwe ụjọ dụga gị chi onye na-agọrọ ya chi onye na-agọrọ ya chi onye na-agọrọ ya elu ụwa achị mụ na-edu m achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya elu ụwa achị mụ na-edu m ọkụka onweghị ihe wutere m ahụ mele ya anya ọma ahụ ma gwa ya okwu ọma ahụ ma gba ya ọma ahụ ma kpọ ya ọma achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya elu ụwa achị mụ na-edu m ebe ị na-eme njọ cheta Chukwu okwu mmadụ cheta Olisa cheta Chukwu cheta Chukwu cheta Chukwu achị onye na-agọrọ ya kwawo n'ọwụla ya pụọ ya akala anya ọpụga omebi ibe n'ụwa ahụ ezule ya ọpụgerikwa n'ego m brọda achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya elu ụwa achị mụ na-edu m ebe ka anyị ngwanị nwa hụrụ n'anya ka iri eme akemchika achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya elu ụwa achị mụ na-edu m onweghị ihe wege m asị m ọkụ gaghị omegbu ibe ahụ ezula ya okele achị onye na-agọrọ ya aba ebe mụ na Chinwe kwagama onweghị ụjọ ebe mụ na Chinwe kwagama onweghị ihe wute achileke onye aka ebe achị mụ ga-agọrọ achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya
na-edumo achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya elu ụwa achị mụ na-edumo achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya achị onye na-agọrọ ya achị mụ na-edumo Chineke onye ndu awa ụjọ n'ụga mere ụwa onye ya na chi ya kwagama onwe ihe wute